See our governor coming just like the lights. Did I tell you a pilot? Did I tell you a soldier? Thank you. Thank you. Our able governor. And my buffer second can now that. And I'm happy no be allowed. Oh yes. I'm not going today being Monday. 9th day of March. Run I go off man. Oh yes, so Then Kuzun na Kuzalone off man. Mondays, but regular days now. Our children must be back to school Monday to Friday. oh yes. Well, You are doing the rest well. of the world, I'm gonna go out Monday to Friday. I am not go Tuesday to Friday. Very And bad. the children will never grow up to compete with the rest of the world. Your fool but say I lose and no people can No, no, it's you. For the past 5 years, in the southeast, something happened. When this deadly, dangerous, destructive Monday sit at home. Governor, there are many people. In fact, Matakele Banya primary school 5 years ago, Banya secondary school after 5 years, Amarana was Monday. But thankfully, our Mondays are back. You made it Children will now possible. go back to school Monday to Friday. Very, very happy to see you all. See you on a Monday. This number gladdens my heart. Congratulations. Well done. But thankfully, our Mondays are back. And our children will now go back to school Monday to Friday. Well, commend you coming to school. Everyone should well up and running every day of the week. See our governor coming just like the lights. Did I tell you a pilot? Did I tell you a Soldier. Thank you. Thank you. No noise, no noise. Wow. I'm talking nonka. Okay, gal. Engineer. Hey. You see, can so bye bye. Bye bye. Okay. Emejenu gwa gentle. Ịma na ndị ala ụmụnne m na gị na-abụ n'obodo oyibo na-sponsor fa na-esekuleti ghalụ vidio ebe gentle na-enye ọda ka mmadụ hapụ ịpụta ilo Monde. Sizie ntụ onye bịa Anambra steeti bịa enforce Monday sit at home ka Chineke kpọọ ya ọkụ. Akpa amụ gentle bịa na-eterorize gharị a n'Igbo na-eche na ha na-azọrọgo freedom. Onwere freedom ndị a na-azọrọgo. Telling you, I'm so grateful and so happy ebe Gọvanọ Soludo nọ n'aka o wepụtara unu niile wee na-achụ unu bomba to bomba because unu chọrọ ime ana Igbo ka ọ dị ka Somalia. If you don't know. And ihe na-ewute m na this issue bụ na ụmụnne m na-aga na sponsor these people na-epromote garefa n'obodo oyibo. Nwa fa na-eje school, fa na-eje ọrụ. Onye ọbụla n'obodo oyibo bụ onye Igbo na-agba gị na ọ na-azọrọ gị Biafra just manipulating and deceiving you. Ịghọtago? Kedu ndị dị ya ha na-agba ha na-emit na ha na-emit Donald Trump. Donald Trump wa US dị interested na Nigeria ga-enye gị freedom na fa na-agbakwuru ndị Israel ga-abịa divide gị Nigeria nye gị Biafra. Ịchọbụla iwake up. The highest thing ị ga-akpọkwa mbụ Sabu Franny Broad, agent of zoo. But I'm happy, so glad and happy. Na Soludo enyego unu niile ọsọ. Ọ bụ na ị ka bụ onye Igbo na o nwere kampụ ị nọ na ya na Anambra steeti, jirikwa nwayọọ respect onwe gị ji abalị ndị bụ unu uru.
because you go hear am very soon. Ọ bụ na o nwere any camp ịka nọ na ya na Anambra, na-ekwugodo Anambra steeti, ụdị iti ga-eme gị no distance time, ị ga na-asị ọ gịnị na-eme. So gentle, ịchọọ enforce ma nje eme Gabriel, unu chọọ enforce sit at home, enforce banya na steeti unu bụ Imo steeti. Don't carry that nonsense again enter Anambra. Allow us to breathe. No nwere freedom unu na-azụ anywhere. Ọ bụ na ịghọtara ụdị mpụ these guys cause na Igbo, that is ịgbafere Igbo ezigbo ọsọ ebe fa nọ. If the extra mile these people got to create havoc ime gị nwa ka ọ dịghị ka o nwere ife na-eme ka o nwere ndị Fulani nwa na-abịa egbuchasị anyị. If how far these people got, ịgbafere, that is ịkwụsị support to these people. Asụrụkwa gị na anaghị anọkọta nwe Fulani esi mee na attack na be anyị. Ọ na-adị mana ife afọ ada adị oge ọbụla like etu vazi wee promote ya n'ala Igbo. Onye nọrụ nso tinye ntị na call story, call corporate these people na-eme n'ala Igbo. Do you not understand? So I'm really happy the way Governor Soludo ji wee nye a lot of unu ọsọ. Tisi na Anambra, ọ na ịchọrọ imit ancestors very soon. Tisi na Anambra again, sị na ị na-enforce sit at home Monday, ka Chineke gbaa gị ọkụ that day.